another nail, and it's in ala. Watch our cattle or khaki. If we work, I can while I make sure that. What? Hi. Look, you don't need to express all these eh? You can maka if not, you would have been in a very big shit. I'm not joking. Big shit. How Chineke kele diri go. Hey. Obodonu ndi oshi no way here na ala. No obodonu. How could I tell you? Hey. Well, you mazia mere. You too mazia si we mere football. Hey. Atlete melote. Anazon peta peta. Anazon peta peta. Mse brote a call wim. Chineke machi ote wall of Jericho si da na kwon so tem si kolaso. Hey. Kolaso usra. Machi gida kam neja bago machi ni labdi. Musikiri anam. Musikiri anam wasa. I saw him. It was gonna me wa Amandianeze is very clever. Oh, okay, clever. Mam do tem. Boy abrate. Ari kwere ko we pro minimum ngoze 2 bucket. Yari grom ni lote. Zom mote mem pop people nkulie. Asi he mem rom no kwa madam. Kokpo ni mo zo te si mo he. Otu kam ga go hyo. Mwo na buka dres. Inu kwa machi. Hey. Chineke na otito na ndum. Mbenyo Chineke agide pe. I mean, you feel like Nebuchadnezzar? Were you eating here in the bush? Chineke mri wenu no bi kwa go ko na mburu bo no gide kwa like ure wa yo na we Brazil ngapo. Well, that's okay, all right? That's okay. Chineke agide pe ka nwa m. Be better, right? Aka m di ocha. Enwe onye mgburu nwa ya. Enwekwe na onye owu ga-egbu nwa m. Ogide rere ha. Mazi onwa ama. Biko, ị ga-akara obi. Ugbo na mmadụ aha dịkwa. Agakwa m ekwe o. Anyị gachakwa police. Anyị gachakwa police. Agakwa m ahapụ ụgbọ wa ya chi otu mela. Ama agụ ugbo aga na ke ndị uwe ojii ga nye ha report. Onye ọbụla tiga anya na mmiri ma ndị vigilante ma ndị nta ndị nwe onye ọbụla ma ga anya n'ime ma ihe tite moto wee mma ego obodo na ọkụ maka chukwu. You don't need to stress yourself. You don't need to stress yourself to that length. And I got police gigi me again one. You got bad police. Police anya maga roro. If it's in London, in US now, at least I would have, done that for you. Okay, I think I need to call down the police to come down from London. Can I be able to chop it on your zoo here? You have phone there? Yeah, Jacob. Phone will call you. Jacob. Yes. Maka chukwu nwoti ga-eshikwa ko begida like ihe ga-eme alanga mwepu nwere wundu nọ m n'akote mboge nishi ikpo police onye ị ga-ese ebe akpara police shi na London. Yes. Ikpodo police ha bula logo ibugi shi na London igbara onye gba aka shi ha aka London bata Nigeria. Ikpodo police ma akpochiri ngwa ahịa ga kpochi nta kpochi imo ọ bụ ikpo police ga bi to moto free lu isi ikuno tendogore ki ị nwere connection ị na-etube phone onye ga-anata phone ị ga-beje akpọkọ me no the phone na akpọ ibula lo shara ga ego go ipakro n'umulo nwoke m shi pụtawa come out from your here. That's why I don't like helping people. Makando to Christ. Ihe ọ gwara gị wee shi. Ojayami.
Papa ebutegi call. Ike Pentecost. Igarohi. That's it. That's it. Dear mom. Again, man. This is just small patrimony from London, my London account. Then you walk on a London, Ogaraga, withdraw some money. Then brought it down, I change it, and making so much money, man. Can't quite not in London. Offer more. This is pounds, they change. In America, Baba Yaka. Papa did for sure. Remember, you could have taken all. Will you get out from here now? Don't get out! It's a show. You think I go on your hebe? You she want bouquet. The show. Oh my! That's it! I told you this is all the way from United States of America, man. Hello? Yeah, man. Yeah. Cool and nice, man. No. The $10,000, that'll be cool. You can send it here. Oh my wow! What a That's it. Okay, let me just give you brief. Send it to my wife's account. Yeah, send it to my wife. Send it to my wife's account directly. No problem. I'll get them right. What my account? Oh my God, that's good. Hey. Oh my wow. No problem. Just send it directly. She'll get it. No. I trust her. Dike. This is my friend. My friend in America. He said he wanted to send some dollars. And it will get to your account. I told you before. And you are telling me again. Hey! Papa, you put the good car. And how is he missing this? I can't just over there with your papa. Can you pass? That's a guy. Without baragi visa. They got car pass. We don't what? What they can hear you, na ngo kiji makomago now. But your mom, I'm a handsome man. Brugwe na gaga tipo na bank. Ima no bochare mu. O kwa ngandi abebe to gidanya kana akpere to bu anya nga buru ega. O wonde ke ye bia ka yi mu onyu ohi. Ai mu onyu ohi in house onyu ohi. O wo ma di shesha bia. Le bonya neba onyu ohi. I'm a bank got here, no? Don't worry, I said my baby. My baby, come, let me see you. Baby. Come on. Bangam, baby. My baby. Hey, Dimu. My baby. Oh, me try to do ya ga no lack, ga do ya no lack. My baby. Honem. Do we move, kana pega look. Papa. Madonna Kweba. Hello. Madonna Kwiae. Big man. Odogmo. Kekimbe. Ndewo. Ainano. Kekimbe. Achọtara nwanne gị nwaanyị. Nwanne m. Asị na aha ya Nte. Ị sure na nwanne m ka ị chọtara? Nte. Anyị na-bịa n'oge ala ka mkpọrọ ya. Kekimbe. Deba. Tell us yourself. My sister. Hey. Wanyoma. Kekimbe. Adị mma. Biko ka onye gosiri gị ben. Oh. Ka ha bụrụ nsogbu. Kemgbe echi m hụchara gị ehibe m ụra. Mbakwa n'obodo na-ajụ ajụjụ gbasara gị. Akụkọ niile m na-anụ bụ akụkọ ọma. Ajụla maka mpa gị, jụọ maka mma gị.
even boss mpa gị furu ife anụchara m akụkọ ya ihe nkụkụ bịa bụ ihe ọma Anụgo, mana biko o nwere ofu ihe m chọrọ ka ị mere m. Achọrọ m biko ka ị lawa kịta biko maka na mpa m bịa ebe afụ gị o nwere ike igbu gị na ndụ biko lawa biko. Mpago ga-akụ m ihe le anya m edo oge anya ihe nkwa bịa bụrụ egwuregwu maka abịa m ebe a ka m na gị nwee boyfriend girlfriend mi na gị na-amata onwe anyị obere na obere na enwenye m echi Chineke siri okwu anyị nwere ike ịlụ ịghọtara ka ha bụrụ nsogbu. Nna aghọtara m ihe niile ikwu gị ebe ị ga batara mana my concern bụ na papa m fụ gị ebe a ị gaala ike onwe gị biko biko ka ị gwere m ndụ otu isi dị bịa lawa n'udo biko ka a ghara isi mmadụ bịara n'ebe m nwụọ biko nsogbu adịghị m. Okay, ngwa na ọ bụrụ phone number gị ka inye m phone number 090 nna bịa lawa mgbe ọzọ biko. Kpọcha nọmba ka m ji egoro ekwentị gị. Oge mpa m ji abata erugo lawa biko. Nsogbu adị. Mana ọ na-adaba hụta echi m enwe ike ịbịa. Nte. Ejikwa anya o. Bye bye. Bye bye o. Nke egwuregwu ahụ igwuru ebe ahụ na-ezi ogene. Egwuregwu eleke. Karata ahụ igosi dama na ogene. Aghọta m. Inye nọmba tukwu ogu. Ichi na ebe a ka ichi wụ nna ga-alụ. Ịmụkwana ịhụ my foot trust. Chere oke ihe na-achọ ịkọwa na m kara inye nọmba like that ka ọ lawa. Ndị na onye na-ekwu ọ dịghị ka na nwa okorobịa m nwa like ya. Ọhịa gị na-agwa gị. Ifu nwa okorobịa bịara ebe a wụ my spec all choice m ka ọ wụ. Mana ụmụ nwaanyị na-ekwesịrị imere initial gara aga. O wee nọmba nye like that ọ dịze ka m dị too cheap na. Ekwesịrị imere ya emekọta na choice gị mana na nchịkwa gị inwe ahụ agbọjọ nwoke a ịhụrụ nwoke a inwe ahụ agbọjọ iluzuole ihe niile. Ịmakwa na aka metụ m chigoro ya ịchọkwa onye ga-enye m beta life akwa m na-eyigharị na dis ọ dịgo mma ahụ nwa nna atọ dịghị mma. Chere ka m jụọ gị oke ọ plan gị wụ m lụọ di mụ na di m ahafụ ezinụlọ anyị ga na-etake care of bịa na zụrụ gị akwa. Isi gịnị? Asị m isi gị. Ịma na investment m. Investment. Promise m na ma mgbọjọ da young man da handsome man. Akwe ihugodiri ahụ ihugodiri nwoke kwụ akwụ. Nke a for sure if that guy all spec o yomu hafụ ihe ndị ha mere gị na. It is sure. Eziokwu m gwara gị o. Ewekwili iwe kwa ihe change akwa m ebe. Why not? Ịhụ nwanne m nwoke na. Investment m ngwarite nso. Ana nwanne Tuziga adịkwala o. Ị kwesịrị ime onye ịma ụmụ a ụdị ọkpara ọ dị otu ọ shameful thing to me. Amara m ihe ị chọrọ kwa akwa m ga-azụrụ gị akwa. Ma nwunye ntị m akọsara gị achọrọ m ka ije ezi obi nabata achọrọ m ịlụ nwaanyị ọzọ. Yes, achọrọ m ịlụ nwaanyị ọzọ na achọrọ m ka ọ bịa wụrụ ihe a ga-abịa tiwere mkpụ ma ọ mewe agrimenti a na-alụlụ ya ọgụ. Ekpebiele m bikọs obi m na mmụọ m agwala m na nwaanyị kpọtara ebe ọ ya na-eme m ihe na-eme m na nji mme elu m ala nwere ihe na-aga aga. Achọrọ m nwaanyị m ga-eji ego m kwụ ụgwọ isi ya m mara sọ m alụlụ ya. Achọrọ m ka ọ ga-abụ na alụtabere nwaanyị lega m na-amado ebe otu o siri mee. Achọrọ m ka m ga-eji aka m were ego m kpatara ụgwọ isi eme ihe na-emara sọ nwunye m ka ụzọ m ike meghee. Atada m gị nwa m dị ihe na-agbanwe n'ọnụ kwanụ ihe na-ekwu okwu ka onye na-enwe akọ na uche. Nwata nwaanyị akpọrọ gị si m n'ego moto na ịgbara nwa abala bọọlụ ịtụtọkọla lụrụ ị ga-eji mee ihe bara uru gị si iji ya ga alụ nwaanyị. Ị makwasị nwee ndị nọ na-achọ ka nne ha nyere ha aka ha alụta nwaanyị kenye mmere ya ihe iji akwụ m ụgwọ wee na-aga ịlụ nwaanyị ọzọ. Ihere omedụkwa emekwe nnọọ ihe emere ya arịghị mma ka i buru nne ego na ugbu a ga wee ya n'ọhịa obi lotuo mgbe gị cheta ya tara nga amụsụ. Mma biko abịadị m ugbu a ka ị bịa nyere m Simon. Asịrị m ka ị bịa nye m acknowledgement ote m chiri gịda aga ya na ote m ga-esi aga ya. Enyere m discourage biko ihe m biri ugbu a ka ngwa gị gwa m otu a ga-esi eme omenala gwa m mkpụrụ ọjọọ ole m udu mmiri ole ị ga-ajụ ajụjụ na ime ihe gbakasịa m gwa m ụmụnna ndị m ga-aga imit kama na ha soro gawa. Achọrọ m ka ị bịa ga-agwa m Michigan ihe ga-agha mere eme ọ gịnị mụ bịa ngwa iko udu mmanya ole ọjị ole nke nwunye nụnụ
enwere ihe m na-agwa mgbe m nọ na skuulu na-akụzi nkụzi enwere ile na datụ a sị ihe oke nọdụrụ ala nwata rie elu ọjị onwedị ike ịhụ ya mgbe mbụ kwa mgbe nwa ahụ dị n'ụwa kịta ọrụ ifu na ụmụaka ugbu a na-ahụ karịzi okenye nwe onye otu ịkawarala na aka anya ga-emechi m na enwedị igada na ahụ ahụ nkili a ọwa ya nwawu ndị mmụ anya ihe m chọrọ ịlụbata nwaanyị pinọpinọ onye ọ ga-amkpụbata ya nga ngwa ya okwu ya mee ya ihe na m kwuru ya ma achọghị m onye ga-awụ ya bịa na-atọrọ m ụka ihe m ga-eme nka ihe m ga-agwa gị nwoke wee eziokwu agwakwala m ngị adọna ngị dịka ndụmọdụ enweghị ihe m na-aga gaa gị na nwunye gị kpagodu ọ na gị na nwunye gị kọrịa enwe ihe o kwuru unu mee ka m mara m na ịga bute ụzọ mụ na onye gị na nwunye m onye nwunye gị o ị nweghị nwaanyị mụ na nwunye m ka gị na nwunye gị adịghị ọbụla a ga-akọrị akọrị ga-akpụrụ ọgwụ nwa alụlụ ọwụdụ mmela ahụ maka gị ọlụlụ otu ọbụla isi lọta n'isi gị na ya naba ewepụla maka m lụta nke m ga-alụta ụgba gị kpọọ nwunye m ya aza mgbe ị mara ọtinye ọrụ mma gị kpụrụ ya lụwa chioto emegharịa ya welara ya ndị nwenụ emegheriwere ndị mmadụ na-achịgbu nha ọchị n'azụ gị nọrọ nga gị na-emegheri ịpụọ gị kọrọ ụmụ ọgbọ siledị na ihe ị chọrọ ime ha chigbuo nwekwa ọnwụ ụzọ tọnwụrụ. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless